ụlọọrụ International Breweries PLC agago n'iru wee dee aha ha n'ebe ọmakwanịta nhicha n'ọgbaru dịka ha gba nnọọ nnukwute mbọ wee gbapụ nnọọ mmiri na ogige ụlọ akwụkwọ Community Secondary School nke dị na Odekpe n'okpuru ọchịchị ime obodo ọgbaru. Nke a ka ha kwuputere na ọ bụ otu n'ime oke n'ọrụ nke dịrị ụlọọrụ a. Ọdịnaka Nwolisa n'oge a na-agbape amụma ọrụ a gere akụkọ ahụ ka ọ hazi n'uju. Ya bụ nlụnye alụnyere mmiri a bụ nke dị oke mkpa dịka ndị International Breweries PLC mere ka anyị mata. Ya bụ nnyefe enyefere mmiri ọgbụgba bụ nke dị oke mkpa n'imejupụta ebumnobi nke Millennium Development Goals nakwa ịkwalite ihe gbasara gburugburu. Mgbe ọ na-agbape ya bụ ihe ha lụpụtara ka onye ji ọkwa dịka onye Corporate Affairs Manager bụ Maazị Damian Igwe kwupụtara na ya bụ projekti bụ nke ga-enyere ndị obodo aka bụ otu n'ime ihe ha na-ekesa na amụma ha na-ama iji wee kwalite ọnọdụ obibi ndụ ndị mmadụ nakwa inyere ndị abịa ha na-alụ ọlụ aka. Ọ gara n'iru wee kọwaa na ya bụ mmiri ọgbụgba bụ nke ga-enyere obodo a aka tịmadụ ebe ọ gbasara ịdị ọcha na ihe gbasara ịkọpụta nri n'ebe ahụ. Na Mmiri n'okwu ya ka onye ji ọkwa dịka onye plant manager bụ Maazị Fidelis Igu kwupụtara na ya bụ ụlọ ọrụ abụgoriri nke dịbụri na mbụ bụ mepụtagasịa ụmụ ihe ahụrụ anya dị iche iche nke ga-enyere ndị mmadụ aka ma kwupụtakwa na mgbape agbapere ya bụ mmiri a bụ iji gosipụta amụma ha na ịdị uchu ha na inye aka n'ihe gbasara mmepe ime obodo dị iche iche. N'okwu ya na ya bụ mmemme ka onye ji ọkwa dịka onye eze ọdịnala nke Odekpe bụ Igwe Chuma Ọnya bụ onye gara n'iru nye nkọwa maka ihe gbasara ya bụ ụlọ akwụkwọ kelere ha maka mbọ ha na-agba nakwa ebumnobi ha ịfụ na ha kwalitere ọnọdụ ụmụ akwụkwọ n'ebe ahụ. Mgbe ọ na-ekwupụta obi ụtọ ya na afọ ojuju ya nyere ya bụ ya amụma ka onye ji ọkwa dịka onye na-anọchite anya ọgbaru nke abụọ ụlọ ọgbakọ mmebi iwu nke steeti a bụ Honorable Somto Udeze gara n'iru wee kelee ha. Ọ kpọrọ ohu ka e nwee ezi njikọ aka n'etiti ndị ụlọ ahịa mmepụta dị iche iche n'ebe ahụ nakwa ndị ọgbaru iji nyere gọọmenti aka ịkwalite ọnọdụ obibi ndụ ndị mmadụ ebe ahụ. Mgbe ọ na-akọwa ya bụ amụma bụ dịka ihe ga-adịgide ọkpụtọrọkpụ ka onye ji ọkwa dịka onye President General nke obodo ahụ bụ ọkaiwu Nwanọsike gara n'iru kelee ha maka mmetụta dị otu a wee nyekwa ha ka ha gaa n'iru iji na-ama amụma mmepe dị otu a. Onye ji ọkwa dịka onye prịnsịpal nke ya bụ ụlọ akwụkwọ bụ Oriakụ Esther Ụzọ n'okwu nnọọ ya gara n'iru wee gosipụta obi ụtọ ya ma kelekwa ha maka nnyefe ya bụ mmiri ọgbụgba. Ọ jikwa ohere ahụ wee kelee ha maka ọtụtụ amụma dị iche iche nke ha na-ama n'ime obodo dị iche iche. International Breweries bụ nke a maara nke ọma dịka ụlọ mmepụta ihe ọṅụṅụ lụrụ 500. Ụmụ akwụkwọ na ndị nkụzi n'ebe a gosipụtakwara obi ụtọ ha na afọ ojuju ha site na bụ nnọọ ha ihe ejije dị iche iche nakwa ịgba egwu. Ya bụ mmemme bụ nke dọtakwara ọtụtụ ndị otu PTA na ya bụ ụlọ akwụkwọ ma gụnyekwara ndị otu Post Primary School Service Commission. Ihe pụtara ihe bụ ịchabi elili nke ejigechie ya bụ ebe mmiri na-agba site na Odekpe. Ọdịnaka Nwolisa maka akụkọ ABS.